Ana m na-ele ihe onyonyo na-elekiri nwa m nwoke nwa afọ ole ka ọ dịkwa abịasị m ọmị na mbiko nwere ike iwepụta ihe a m lere na ọ chọrọ ile egwuregwu ụmụaka. Onye kwuru datị ụmụaka azụghị ugbu a ọwa ya zụtaga ha ka ọwa ya zụga ha otu ha si zụọ anyị. Mama si ụmụ covid anyị mụrụ onwe ihe dị na breeze ya na-ekwu achịghị m n'ọgwụ ihe ọzọ. Okay. Mụghachi n'ọgwụ ihe ụwa nyere ugbu a. Mgbe i pere mpe nne gị na nna gị na-ene TV ị na-apụta palọ. Iwu onye ị na-apụta palọ. Iwudo nna. Ị na-cross palọ. Ị cross ọla palọ si na oke ị just gafere. Ekebego ọkpọ. Ị ga-ahụ nwa agbọghọ ga-eto na ụmụ generation ụmụ anyị ugbu a na ha sị gị na ama ihe ịkpa ahụ. So why do you need to do that?